USB driver mode. A na-ebulukwa mmadụ n'ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-ajụ ndị ochie ga-ajụ fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akpụkpọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbago ume ọdịnala ya dị ka anyị dobiri ebe a ọma ọdịnala Igbo asị m ụtụtụ ọma nọ asịkwazị m eke ọma nọ tata bụ ụbọchị eke asị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile asị m ka ngọzi niile nke na-efulu mankind in every market day eke market day ka ọ bụrụ oke anyị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ise maka ndị ọ bụ tata bụ izi ha na-esonyere m na soshal midia maọbụ na awa chanel afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite maka na echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ restitution in ọdịnala Igbo in Igbo spirituality part 1 ọnya ka anyị ji bịa mana bifo anyị gaba n'iru ka anyị maa ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido na Julaị 6th. Ndị na-esonye na aja amadịgo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request email donation token to the account number echaachị m na WhatsApp ka m gwazie other details I need from you in order to book you. Aja mbụdị na aja ibute ihe aja esigoro na ya bụdị ọtụtụ ndị mmadụ n'elu aja a na-achụ n'igwe ọnya ihe ndị ọzọ chọziri ma watch ya m na WhatsApp 0805 78 37672. I repeat
08057837672. ihe ọzọ anyị na-ayọzi gị bụ inerecha ihe onyonyo anyị gbasara ozi gwa ndị mmadụ maka ya. I can tell you and assure you now you will learn something that will change your life for good n'ụbọchị taa. Nke ọzọzi bụ, if you have television channel and you want to be showing our programs, please chat me. Ọ bụrụkwa ndị chọrọ ide show our Nollywood movies. Our Nollywood movies, ị ga-watch ya na our channel or ị gaa na our YouTube channel ga watch ya. Our YouTube channel bụ Ogbuefi Eze-Ana. Our YouTube channel bụ Ugochi tubelu movie productions. Ebe a ka ị ga-eje watch all our Nollywood movies. Then ọ bụrụ na ị chọrọ watch our channel, ị watch ya na Eziokwu TV. Ọnya ka ọkwa dị mkpa ị kwesịrị ịma. Then ka anyị gabazie n'iru na iwetara gị ozi anyị ji bịa taa. Ọma eto ogologo nnukwu mana gee ntị ka ịmụta ihe. Gịnị bụ restitution? Restitution bụ mweghachi, ime amende. Ọ nọ ka ihe akpọkwa ya reparation, ime ki peace na wechigha ihe abụrụ nke gị. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ nọ na nsogbu n'ụzọ dị iche iche. Ọtụtụ ezinụlọ nọkwazi na-agbụ maka ihi na ha epere attention ihe gbasara restitution. Nke bụ eziokwu na restitution dị real, because even ndị oyibo kwuru na garbage in garbage out, whatever you sow is what you reap. Then Galatians system, go and read it. God can never be mocked. Whatever you sow is what you reap. Ihe abụ natural laws. Natural laws, meaning that whatever you give to nature is like you kick ball on a wall. Definitely that ball will bounce back on you. That is natural law. Ihe abụrụ ihe mmadụ na-asị na onwere ihe o mere. Life is, see, let me tell you, this world you are seeing is like no na autopilot. Autopilot bụ na Chukwu okike kesigo the entire universe nọ na his throne, nyezie mandate to natural forces to ensure na ihe niile na-aga n'anya. Ọnya ka o ji si na whatever ọbụla you sow is what you reap. So enwere natural laws on the charge of ịda akwụ onye ọbụla ụgwọ dịka ọlịa siri. So ihe na-achịkọwala gị bụ na o nwere ndị like ndị ụka ọbịa ka nwere ndị ụka Rom March. Ha ga-agwa gị na o nwere ihe dịka nkwupụta, ihe a kpọrọ confession. Mana ana m achọ ịgwa gị na nkwupụta ị na-eje, you are just deceiving yourself. You know why? Ihe mata iji edeceive onwe gị bụ na nkwupụta ijelu has nothing to do. Onye abata iji chagoro nkwupụta nwa ihe na-ebe na aka na-ebe. You know why? Because na onye ahụ imejọlụ, onye ahụ iwere ihe ka na-ebe arịrị na-ebe akwa na-asị na ihe onye na-etu amerie, until you will be able to assuage that person's anger by restitution. Onye ahụ ewesi n'obi niile wesị na ya gba alụgo gị. If not, ọsọ gị na-arụ ọrụ mmụọ dị iche iche, ọsọ gị na-eme ihe ọbụla ị na-eme, ọsọ gị na-achụ aja dị iche iche. Tata iwe ahụ onye anwa na-ewe ga na-agbalị ihu ọrụ gị. Ọ ga na-agbalụ ọrụ niile ị na-alụ. Ọ ga na-agbalụ ọrụ ị na-alụ maka ihe na o nwere accusing finger na mmụọ na-ekwu na ihe imere ya, obi ji agbawa ya maka ihe ọ ya spoil ya ihe ọma kwesịrị ịbịara gị. Ka mmalụ ofu atụ ndị ma nkụzi mana nna ala ka ihe ọmụmatụ. Ihe nji amatụ bụ na echefuo ihe nkwu icheta ihe mmana. O nwere one guy mma somewhere ebe anyị jelu for production. O wee mesịa that boy ya, that man a wee sị m na ya bụ onye DOP, director of photograph ya ọhịa ya na-akpe na film production. So ya bụ onye wee convince m na ya bụ qualified DOP. Then actually all the good, mana na character ya o nwere integrity n'ebe ndị mmadụ nọ. Ndị mmadụ afụta gị ya dịka onye okwu ụgha. Now o wee bụrụzie na ọbịala ka m wee ya n'ọrụ as my DOP na our production. Mana mgbe ọ bịaziri ebe ahụ, o mitie ndị mmadụ ndị maara magoro adaizi omume ya. Ọtụtụ ndị mmadụ, ọ bụrụ na ofu onye nwere ike isi na mgbachiri gara agbachiri, mana nke a bụrụ ofu onye, ọ bụrụ ịbụa.
So therefore, now about one do money and turn testify and have by this person. And now Abronia trust you, my dear. This is somebody in Chogorinia, almost immediate appointment. So Echatamas was sorry now. Was there him warrior that I will get back to him? I never know we are Marukona. Now, no worry, governor, I'm changing mind. But already home respect, whether. To a close lose that opportunity. Yotalia, and my chair was there to a case of money better more. Yotalia, example, come on, go fast, come without one numbers, marrow out. Oh, down upon Moses. Moses, then, because of the Moses, you where you are the about tablet, the 10 Commandments, talk out the Anokute. So, obviously, where you are be here, and where's the Maki, you are well. No goes raw character of a matured person. Therefore, no God for the promised land, man or merudia. If I not judgment of God, say, Makini, he no meher. No, God for the promised land, man, no match there, or I fear in trance. And that is exactly what happened. When Moses died on that mountain of Sinai. So, I that alcohol I ever now the negative forces and positive forces be now associated. So because of the negative forces, they lay accusing finger. Now why Ojiwe belong go to them, Buddha? He attracted negative thoughts by he disobey in anger, where maybe a human. If an accusation, and my check accusation got digido, there be no, as long as you keep existing. So unless you do what is called restitution, that is the only thing that will save you. Go back to the person and tell the person, my brother, I'm sorry. Okay, money was a young woman, forgive Natagi. In the judgment, in the spiritual realm, Ogabo, they your Palambalo, no beginning, man, no young watch on oil about losing. And when you negia teacher, damn Nagwan don't marry him at all. Henna check while again. Na ihe ọbụla mmadụ mere and onye anwa imejọla anwa o wutere ya, you will never go free. Let me give you an example. If achọrọ m iji ihe na-eme n'ụwa wee marụ atụ ihe na-eme na spiritual maka na agwara m gị na earthly protocols bụ a prototype of what is happening in the spiritual realm. Let me give you an example. Ọ bụrụ na gị na mmadụ nwere case na police station, maybe two fighting, maybe misunderstanding of agreement. Now, whoever na go a complainant, you go to the police. Where what the police here only day to a Mr. A or Mr. B, Melody. Definitely, after writing your statement, a police get money arrest. Then I going to make statement here. And when you come on civil matter, a bell onyawa, une bidobiwa police. Here just want to be today, BH, Biata, BH. Kamaro na the anger, whether the anger will as such. Kamaro ni iwe, newe the complainant, iwe oya about. Kamaro kwano na gini ya complainant, age reach a compromise, as in reach a agreement, in order to head up out of police settlement. Obodo ne settle go. Police pokwano next day. On a way IPO na case here, na muna one me good. We have reconciled. And here police okay, if that is the case, let's close the case. That is natural process. With this process, a win-win situation. Man, whereby maybe the complainant. Once the complainant, because all them are going to determine whether the case will proceed or not. I got the accuser, I got the complainant, the complainant say they are not satisfied with this judgment. Here IPO Garcia, learn if you are not satisfied, let's push the matter to court. The case will keep on going, even to the court. And even court will give two of you opportunity to reconcile, settle what they call out of court settlement. Abo don't settle. Oh yeah, but I call you today. A man join. One of the best year when money I better court a judge I said, they won't now where he settle this civil matter between two of you. Now, court will proceed, yeah.
at the end of the judgment, or say before evidence, before that is based on evidence before him, I mean the judge, I hereby give judgment. Already they got judgment, yeah. Could they hammer? Or burn up as a judgment. Oh, 1 year, Jengo, 1 year, and you find it, they're fine. You know that, August based on evidence before him. And the Obrona, Nagawan, when they na Yobonia, Mara, Obono, Juraju, he went court, because, and my Yokanam, this is my brother. Namu Majoria. Na ma bịara ka mụ na ekpe ikpe na mmejọrọ ya na ihe mmeri ya na n'owutekwara m na mbeja bụ ife adam ekwuona na-etu a ka m mesikwu ya ụgwọ nke bụ eziokwu na ị present ya case very well ifu na the judge na onwe ga-asị ọ human being ka ọ bụ ifu na ọ ga-enye gị soft landing in judgment mana ọ bụrụ na ịdị arrogant ịbịa eji m ụgwọ maka obere ụgwọ njie ka o ji enye nsogbu o nwere ka ihe sound arrogant. I can tell you na judge ga-eji iwe wee nye gị punishment because the one of the ten mana ị na-akwụ ya obere. So gịnị ka m na-ekwu maka ya? Ana m achọ ịkọwara gị na wee isi wee mee ihe ga-edetermine and ọ bụrụ na ifolo normal process nwee soft landing mana ọ bụrụ na onye anwa gịnị ya nwere case na police ma na court na ịyọtụrụ ya na imere ihe a na-akpọ restitution ya ịbịara bịa yọọ ya ka obi dajụọ wee sị ya my brother I'm sorry, as long as you will continue the case will continue. Ịghọtara ya? Etu a ka ọ dị n'ihe mmụọ. Now, a sị na a ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ha nke ịnọ, generation ya nke ịnọ. Even the people that crucified Jesus, ndị oke ọbịa, they understand how things work. They said, let the blood be on our head and on our children's head, because they know they committed what is called dastardly act. It was intentional. These people is the same people that benefited food and other goodies from him. Even when their king asked them, Korono no chọrọ ka ha hapụrụ ụnụ, ha sịrị hapụrụ anyị Barnabas wuo onye ekperima ma sị gbuo nwoke a na-emere gị ihe ọma. And they know that they have already sinned. Therefore, they have said, let the blood be on our head and on our children's head. So ihe na-achọ ịkọwara gị bụ na ụgwọ ọrụ nke mmehie bụ ọnwụ. Ọ bụrụ na onye imejọrọ na ijọrọsị ya my brother I'm sorry, yọọ tuo ya obi dajụọ, the case will linger. Etu a the case is a linger on earth ka the case ga-esi na-elinga na mmụọ. So therefore n'ijekwu fada say fada na imere onye fada abụrụ onye ka imejọrọ. Father other understand the heaviness and the pain the person imejọrọ they may experience. So the father can never forgive you. Ihe fada na-eme ewu ihe mkpọrọ abarakata abara. You know why? Ọ bụrụ anyị ma hapụ ike nyụrụ ahụrụ je na-eke isi ọkpọ. Onye emejọrọ emebọrọ restitution ayọtụbere ya maka na onwere onye obi na-eri nke ọjọọ. Then ije na-eme gịnị n'ihi na-eme ị na-agwa fada ọ ka fada sị ọ nna ya nọ n'eluigwe ugboro 10 ekere Maria ugboro 10 na gị je money mass 1 week ọnya ya akwụ ụgwọ onye imejọrọ onye iwe na-ewe. They have nothing, don't have any connection. Maka na ọ bụrụ na onye imejọrọ bụ fada ma ọ wụ ụka onye fada dị present ọ dị beta mana ị imejọrọ another person iwe na-ewe ijebe onye ya otu iwe na-ewe ya ije na-agwa fada ihe ị na-emewara ihe ndị oyibo gbara nonsense and they are just wasting your time. So what am I saying? What I'm saying is restitution bụ you must go. Ọ bụgoro na spiritual realm o nwere ọrụ anyị ga na-alụwa sị gị jee yoo onye anwa. Ọ bụrụ na ije jozie onye anwa ọ bụrụ na onye anwa jụ na ọ ma forgive nata gị n'ụwa tiri ụwa agwụ that ihe ahụ o kwuru na ya ma forgive nata gị and na gị wee mee ka go move ga-emezi a na-ekpe ikpe gị na mmụọ. Ikpe gị ahụ ị na-enweta soft landing because of na ịyọgo. Ka m gwụrụ nwantịrị na amarọ ụnụ amụrụ na etu esi ekpe ikpe n'ụwa ka esi ekpe na mmụọ ịmarọ ọnya ka eji asị ka gị na ezumezu gị kwụrụ maka na ọha nwa ya abụ ya judge ha nwe ga-abụ ya ndị legal luminary ga-eso gị wee jenyanwụ ikpe. Ịghọtara ya? So what am I saying is that restitution is very important. Ọ bụrụ na o nwere onye imejọrọ ọ na-ewuti ya o nwere ike ọ bụrụ na nne gị ma ọ bụ nna gị o wee na-ewuti ya o wee bụrụ ya na mmụọ my dear, you will suffer until you go and make peace with the person even in the land of spirits. Mana mgbe ahụ ọ ga-adịrị more difficult. A gwara m ndị mmadụ o nwere ọtọ ndị mmadụ nọ under the curse of their parents. O nwere ụmụ okorobịa na-eti nne na nna ha ihe
onwe ego ọchịcha nna ihe nna ya abụọ ya ọnụ si ya nwa m ihe i mere m na nwa ga-eme gị ya. O nwere ọtụ ndị and ọ na-elive ị na-elive under that cause si na o nwere ihe o mere ọkwara dị ka nka nwoke a. I can tell you are just deceiving yourself because you don't understand how things work. Ịghọtara ihe a na-akpọ ọnụma. Ihe a na-akpọ ọnụma. That ọnụma anwa, that anger, you must appease that your old man. Ihe egoro ihe kịta ọka dị ndụ ga yọọ ya metuo ya obi ihe tuo ya ọ sị ya na nwa m I forgive you nwanne m iwin go mana ọ bụrụ na o kwuru ya bicha di ya wee nwụọ my brother you suffer forgiving what I did that forgiveness will take you longer and more things. Now ihe na-agwa gị aka otugo m ya mbụ ihe after iji akwa ọkụkọ Igbo gbuchi ọjị jewe n'ebe enyi ya parents ga yọọ ha si na na-ede sorry ha nabata gị dịka nwa nara akụ ya n'iyi na ịmatago na ihe niile a mere n'obu ihe mere na amaghị ama yọtuo ha were akwa ọkụkọ Igbo wee ze ha iwe akụwago nke esi eji akwa ọkụkọ Igbo eze mmụọ iwe. Ọ bụrụ na ị ghọtara ya jee na my YouTube channel ebe m kọwara gbasara etu esi eji akwa eze mmụọ iwe. Imesịa ya idebe ya ebe anwa denụ iwere ọjị kọrọ ha ọjị yọzie ihe bụ mkpa gị ha ya bigo ha jirizi aka ha wee ọjị jiri aka ha kee ị ga-emeriri ya. Ọ bụrụ na ime ya and ya that person ahụ ị mejọrọ ọ bụrụ na ngwa anwụ ihe ị ga-eme ka agbaala ọnwụ na imecha ihe a fidie ya. Ọ bụrụ na ọ da gị fidie ya etu mmadụ si efidicha onye ụwa ya ifidicha ya ka gị na-erikọ na mmụọ ka iwe wee dajụ. Ịghọtara ya? Yes. Imesi ya nke akwa dị ala nke akwa ka ba arụ fidie ya let fada etu esi efidicha onye ụwa fidie ya ka iwe wee dajụ ka gị na-erikọ na mmụọ ka ọ kwụsị inye gị nsogbu. Ka nke ọrụ ofu ihe mere yesterday ka m nọ one guy mma maybe 2 months ago wee chacha m na WhatsApp wee jube o wee sị m na ihe na-emekọ n'ụwa wee sị akịrị ihe o wee sị ya na ihe na-eme n'ụwa mana mgbe eji mara o wee sị na mgbe ya gara na primary school na ya na grandmother ya bi mana nke bụ eziokwu na ya na-ezu this old woman ori na ya na-eje na akpa nwaanyị ya na-ewere ego ya ji ata pọpọf ma ego ya ji eme odogwu na skuul. So mana na o nwere nke the woman mekarị chọcha ụmụ kirikiri ego ọha mana o nwere one day emechara eje wuru 10,000 nwaanyị a na ara hapụrụ nwaanyị a wee chọọ ego a ya ajụọ ya nwa gọọ. Ọ sịkwa na ihe kpata ya ji wee gọọ bụ na mgbe the woman this woman nọzi in pain na ịchọtata ego maka na ego a dị ka ego ọ dị ya nnukwute mkpa ego a dị ya nnukwu mkpa. So mana ya mụrụ ka ya esi kweta na onye a were rie at that point in time because of na senior brother ya egbupụ ya my God. O wee mechaa mgbe dị ume anyị ego a owutecha dị ume a mechazie magonu ebe ọ na ya ekwugo na ọrụ nya mana onye agata ume anụ. So dị ume anụ kwụsịzie ikwu maka ya wee ego mana obi adịrị ya mma then and ajụgo ya nwa ya si na ọ bụrụ nyanwa. So mana ebidoro emesịa otu mgbe dị ume anụ ka dị ndụ ya mechaa mgbe ya mechasịrị baa ya high institution obi wee na-asị ya ego a nwaanyị a chọrọ mgbe agwa na-ewutie ka ya chụọ ego wejere at least 10,000 were enyekwa mma na emago something like that mana ya agwazie na onye nwa ego ya were ego mgbe ahụ. So ihe a ka ya plan chara mana as student na ya na-enwebeghị n'ego mana na ọ gbataghị n'obi na ya ga-eme after many years ya nọchi university mana mgbe a na ya nwere ego till to the point that woman nwụrụ. Even mgbe a na-akwakwudo woman na ya nwere ọkwụdo ego ịcontribute because na ya ka bụ student. So mana emesizielu ka dị woman nwụsịara emesi obi na-agwụ ya maka that 10,000 anwa ya mesịa wee mgbe ya nwetarazi 10,000 ya nweta 10,000 a wee jenye nwanne dị woman n'ụdị na mana ya gwakwa ihe mere n'ọjọs ka a were ma n'obi ya na ya ekpebigo na ọnya 10,000 ka ya na return tụrụ nwanne grandmother ya. So ọ sị mana ihe dịze surprise na ihe anya na-akọ kịta bụ sọsọ nyanwa bụ onye ma ihe a n'ụwa niile a. O wee sị mana ihe dị ya surprise na some months back na nwanne ya nwaanyị ma ada nne ya si na ya lụrụ nlọ wee fụ mma nnukwu ha na nlọ mma nnukwu ya wee na-agwa ya na ya na-agba nyanwa na onwe ya na-agwa m ihe a ụgwọ 10,000
na ya mmadụ kwa na-agwa ndazi nwanne ya nwaanyị nke tọrọ ya si ya nya gwa nwanne ya nwoke kpọọ ya afa si anya ji kwụọ ya ụgwọ 10,000 ochie ọ sị na nwanne nwaanyị alụta ihe a na nlọ ya wee bịara agwa ya retin ya wee na-asị na nlọ nke a dịkwa egwu adịna ya gbụrụ nwanne ya nwaanyị na o nwere ihe gbasara 10,000 ya na mma nnukwu ya mere ya na mma nnukwu ya nọ so ya na-adịghị sọpraịz ka ezi ka nwanne ya nwaanyị si malụ na o nwere ego mma nnukwu ụgwọ ya ji ya so nwanne ya nwaanyị a na-ajụzi ya n'ife si ya o nwere ego mma nnukwu 10,000 iji ya dị na-anyịkwa ma n'ime obi ya nwere ihe na-adụzi ya sọpraịz bụ kedu ka nwanne ya nwaanyị si malụ na o nwere ụgwọ mana ọ dụtara ọlọrọ ya na nlọ enugbe so kwuchadadị na anwa wee na-ajụ m nsị ya na afọ nwaanyị nọ na grave na ana mmụọ ebe ọ nọ ka na-agba ụgwọ that 10,000 gosiri na ezigbote iwe bịa na and you can never know peace until that 10,000 naira is returned. Ịghọtara ihe ọ pụtara bụ na that iwe 10,000 aka na-ewe ya till the point of death ibi nna ana mmụọ maka na mgbe ahụ ịdị na-ayịrị na ịfọ that 10,000 ị na-eme ya onye okwu gị ọkwa eziokwu o nwere ihe na-ewute ya bụ ọdụso ego a mana ị na-emezi ya ọ dịzie ka asị na ya marọzi na ya debere ego ma ọ na ya marọzi agụ ego ịghọtara ya so gwacha m ihe a ọsị m na wee sị na ihe na-emekọrọ ọ na ihe na-ewute ndị ya sọpraịz m ka nwanne ya nwaanyị ka nwaanyị a si nwa many years nwaanyị a nwara many years ago jekwu nwanne ya nwaanyị na nlọ wee sị ya gwa ya ji kwụọ ya ụgwọ 10,000 ochie nwanne nwaanyị wee bịa na-agwa ya na o nwere ụgwọ ya ji mma nnukwu wee na-asị ya mba na ya ma ọ ka ya esikwa eziokwu na maka ụdị omume dị etu a so ọ gwacha m ya nwee sị ya nwanne ya na ihe ị ga-eme bụ na one ị were ego aje na-enye ndị mmadụ bụ nonsense because n'oge na nwaanyị a mekọrọ ihe and ị need to appease her ị need ime restitution back to her maka na ọnya ka imecha ọ bụrụ ụmụnne ya so na ihe ị ga-emedewe bụ ya kaba arụ na ọ ya egota ihe ka akpọ nwaanyị ya nwa na mmụọ feed echi oge ụwa feed the woman kpọọ the woman na mmụọ akpọọ ya n'ife that arụ ọrụ ya ọrụ then akpọọ ya gbuo rie ọkụ sie ji mee saraka wee yọọ the woman na tata na-efeed ya na mmụọ niile nyere eso wee na-ayọzie mgbe anyị jiri ọkụ n'aka na-ayọzie ya biko ya forgive na ihe anyị mere ya na ụmụazị adịna ọ na-ewute isi anwa then imesizie etu anwa iwee da 10,000 naira wee mesara aka nọọ ihe ị ga-eme so nwetazie ya etu ahụ o kwetazie si n'oke ka ya chọbazie ego na ihe ọ ya eme one ọ ga-efeed that woman a ga-akpọ mmụọ the woman feed bie ya in the spirit ya dị erikọ then emesịa o werukwa 10,000 gota mmanya ndị mmadụ ga-aṅụ ịghọtara ya mana the woman ga-adịrị involved na a ga-agwa the woman na a na-achụ aja as a kind of restitution so ọ bụrụ na ị bụ able to spend that money na ma ji na ọkụkọ eji gota ejisiri nwaanyị a nri n'ọnya ka a na-esiri nri ya however mgbe e nyechaziri nri ya na mmụọ ahụ gị na-erikọ ịghọtara ya nọọsụ ya bụ the only thing we are happy is that woman because we have wronged her so and the woman the boy na-ekwu na ya amụrụzi na because of iwu a na-emezi recent time that is ya na-arụgoro ọrụ ya na-agụgoro ọfụma ọ na-emegoro ekpegoro ekpere nwerozi nothing nwe ihe na-agazi aga nsị ya kedu ka nke ọ ga-esi na-aga ebe nwaanyị a dị nnukwute bita n'ebe ị nọ ịkpọrọ na o nwegoro ebe ihe ọma siche bịara na mmụọ ọ ga-ere ezi aka si na ya nwere objection na onye a ihe ọma na-achọ imerụ na o deserve ya na ihe o mere ya ịmara etu anwa that guy wụ DOP job ka anye ume employ enwe accusing fingers na-asị na o deserve ya na-etu ahụ ka ya grandmother ya esi na-ere ezi accusing finger na mmụọ n'imejọrọ ya and n'ihe imerụ kpọwara ya obi and abịa na mmụọ etu esi apa judgment na mmụọ tụrụ n'imere ya and onwero mgbe iji wee yie mgbaalụ mgbe ọ dị ndụ kwa gị nwee na-asịzi ọkwụmayọ gị ịghọtara ya so for that reason n'ige n'ọnya na nya ọsụsọ datin mere is enough
to cancel whatever spiritual thing you are doing, even prayers. You can nullify it because name well onu na-ebe akwa na-ekwu okwu accusing finger against you. Etu aka o si wee dị. Ịmara na ejimat ka mmadụ ga-atụ mgbe Ken gburu nwanne ya Abel, the blood of Abel cry for vengeance. So mgbe ọbụla because na Ken anwa mgbe Ken gburu Abel, that Abel must have experienced pain ma nwanne ya gbuwere ya ọ ya nwụrụ at once no nwere ike pain sọkwa pain wee nwụrụ. So mgbe anwa that pain anwa ihe nwanne ya mere ya is crying for vengeance. So mgbe ọbụla i mere mmadụ ihe o ruo na mkpụrụ obi onye and turu na ịma na imejọrọ onye anwa imejọ mmadụ ịsịkwa na ihe mmụọ na-asọ ọgwụ ime ka ime mmadụ ọkịka na ịkarịrị ya na onwere ihe o mere and onye agbata na onye ọbụla dịgo spiritually strong tụ anọgide enweghị emekata ka nsị mmadụ na onwere ihe ime ọsọ ya bụgo na onye a dị too small n'anya gị maka na ka ịma nke anyị mara nke ọzọ ihe ya eji wee ghara esi mmadụ na onwere ihe ime ọ bụgoro arụsị ejiri ntị anụ ya ọ bụrụ na imejọrọ mmadụ ijesi onye a na onwere ihe ọ ya eme onye anwa jee na arụsị tụọ na arụsị egbu maka na imejọrọ ya si ya na onwere ihe o mewu onwere ihe ọ ya eme mgbe ya ma ihe niile ma mmụọ sie so onye a jekwa n'ihu arụsị onye agwa arụsị na onye a dị etu a na ọ sị na o mejọrọ ya na ọ n'ime na-anyara isi ya na onwere ihe o mewu mgbe ya ma ihe niile ma mmụọ onye na-eso n'ọkụ ya ga-eji ebe n'ihu na-asị na ọ sị na onwere ihe ya mewu ya wee na-asị na ebe ọ nwere ya nwere emewere ihe ya mewu na gị nwa arụsị ya bịakwutere nwere ihe imewu ịfụna ka esi ekonye dị okwu so ihe ọbụla mmadụ kwuru n'ọnụ ka eji ekpe ikpe na mmụọ ọnya kpatara na mmadụ ga na-choose choice of words ị na-ekwu maka na ọgwụgwọ na imejọrọ mmadụ jide ile ọma ndị Igbo na-atụ ilu si na ile ọma ka eji na ji aga n'okwu so kedu ihe m na-ekwu n'ụbọchị taa learn how to do restitution. Etu a ka ọ dịkwa families ndị megidere nwaanyị bịara ije di ma ọ bụ na onwe nwaanyị bịa na befa biri na befa akwara akwa maka ihi na ọ mụtara nwa ọ dịrị ihe adịgasị na famili ụfọdụ o nwere ike nwaanyị bịara ije di ọ bụrụ na nwanne nna fa mụtara ya nwanne nna fa nwere ike ọ mụtara nwa nwaanyị amụtara nwa enye nwanne nna fa emechaa nwaanyị nwụọ eligbuo ya onye na-akpakọrọ ala ya kpakọrọ ala mana o mere ozi ihe o kwesịrị ime ịfụ na onye that woman anụta na ngwuru a burial right ya dị ole tiri ga-emere onye nwụrụ anwụ that burial right agbapụrụ ya egbe wee sịa jee nke ọma farewell na ana mmụọ ka o wee nwee ike iketa oke na ana ndị mmụọ maka na mgbe i nyere mmadụ proper burial wee nye ya farewell onye a ga-anụ ihe a na-akpọ earthbound right usoro anụ na usoro anụ ma aba na mmụọ ọma anọ na mmadụ maka na anụ ahụ ya eresigo the spiritual realm for the fact na conclude ihe a na-akpọ the earthly cycle. Ihe ọ pụtara bụ na any human being on earth with each cycle mgbe a mụrụ mmadụ na mgbe ọnwụnwụ mmadụ ọnya is ọnwụ mmadụ ka mmadụ na-complete the cycle. So before you will be able to reincarnate again anya bata ọ na-abụ mgbe gburugburu mgbe a na-edi nwaanyị na be nna ya nwaanyị nwee edebe ebere ya ọ bụgoro kịta a na-edizi nwaanyị a na-edi nwaanyị na be di ndị be nna ya ga-abịa bịa sịrị ha na-akpụ isere ngịga ihe ọ pụtara wee kpọna spirit ya back to ebe be nna ya ka ọ ya bụ ọchị n'ụwa ka osibe ndị ya wee n'ụwa. So gịnị ka m na-ekwu ọ bụrụ na o nwere onye a na-enyere onye a proper burial onye a gara enwe mwute na mmụọ na-ewere ana die ana eja isi because nwaanyị ahụ batara ngwuru abụrụ osogo die nwere ana na-ada eriri right ya mmadụ inheritary land ya yet onye ya nwere ike isi ka o mee burial ya so ọ ga na-erezi akụzi finger. Ọtụtụ family nọ n'ihe mwute a che na mmadụ na-eme ha mana ọ maka na ha eme ọ dị needful maka na ehe mere ọ restitution and o nwere obi ike atọnụ na-erezi akụzi finger na ha emere ihe a kwesịrị ime. So what am I saying? Learn how to do restitution ka iwechigha ihe ọbụla onye iji ihe ya ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi ka ha rabụ ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị m ka mmụọ niile na-eri oke n'ụbọchị taata bụ eke gọzie ụnụ ka Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa mee ka ọchịchị obi niile bịara mmezu ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Ịnerecha vidiyo anyị a metụ aka na share button gwa ndị mmadụ gbasara awa channel ya gazielu unu. Daalụ.